Ndị omebe iwu na Anambra steeti achịkọbago nyocha etu gọvanọ Soludo si wee metego n'ime afọ abụọ ji wee nọrọ n'ọkwa ma tụọ onye maka agadaga mmepe dịgasị iche iche nakwa usoro ndu ya bụ kponoyoyo bụ nke ha sịrị na omego karịa ndị ọzọ n'akụkọ steeti a. N'akụkọ a pụrụ iche, onye ntị akụkọ anyị site n'alaka omebe iwu bụ Emmanuel Chigbata wetara echiche ndị omebe iwu gbasara ọchịchị gọvanọ. N'ọgbakọ ndị omebe iwu nke steeti a nke ha nwere n'ụlọ ọgbakọ ndị omebe iwu nke Anambra a nọrọ n'oge ahụ gụpụta ọtụtụ ihe ndị aka na-achị steeti a rụpụtagoro kemgbe ọ banyere n'ọkwa ọchịchị bụ ndị gụnyere ọtụtụ kilomita ụzọ ọ rụgoro, iwo n'ọrụ ndị nkụzi ruru 5,000 ma na-akwadokwe iwo ndị ruru 3,000, inye agụmakwụkwọ n'efu nyegara ụlọ akwụkwọ gọọmenti nwegasịrị na steeti a, iji nde kwuru nde ego kwado ndị ntorobịa ruru 5,000 n'iji wee mepee afịa ha ga na-azụ ma ọkwa nyere onwe ha aka. Ihe ndị ọzọ agụpụtasịgara ọlụgoro kemgbe ọ banyere ọkwa ọchịchị bụ nke kwere na o nyere ụmụ nwaanyị dị ime ikike ịmụ nwa n'efu ya nakwa ije antinenta neta onwe ha anya mgbe ha dị ime n'ụlọ ọgwụ gọọmenti dị iche iche na steeti a na ọtụtụ ihe ndị ọzọ gasị. Oge a nọrọ n'eto gọvanọ maka ọlụ ya, onye majority leader bụ Sir Ikenna Fodeme nakwa onye chief whip n'ụlọ omebe iwu bụ Chief Jude Ngobili nọrọ n'oge ahụ too gọvanọ Soludo ma kọwaa ya dịka okwukwe ndị Anambra nwere n'ịgbapụta ha n'ihe mfiahụ ma gwakwazie ya ka o jisi ike n'ọrụ. N'okwu nke ya, onye nnọchite anya Anambra East Constituency bụ Barrister Obi Nweke nakwa ogbo ya bụ Honorable Chuks Azotani ya nakwazi Honorable Anayo Akpaleke kọwara ọrụ gọvanọ Soludo na nkenke oge ọ banye dịka ọ pụrụ iche ebe ha mere ka amata na enweghị ebe o ji gbazite ego wee na-arụ ihe ọbụla ọ na-arụ ma kwuo na ọrụ ya bụ nke na-ede ude n'ala anyị Naijiria. Onye nnọchite anya nyegara Agụata Constituency 2 n'ụlọ omebe iwu bụ Honorable Tony Mobiike, onye minority leader Honorable John Bosco Akaegbo Obi nakwazi Honorable Augustine Ike toro adịmuchu aka na-achị steeti a dị n'iji wee mee ka steeti a bụrụ ebe obibi bụ Igba ma tokwezie ya n'ọrụ ọ na-alụ n'ebe ọ gbasatara ọrụ nchekwa ya nakwa ịkwado iwu. Ha mekwezi ka amata na eto dike na nke o mere ome ọzọ gawa n'iru.